love to introduce Makana mafibo bagwe ndibo kwese maka Igbo ndị ọma na-ege ntị, Igbo bụ Igbo. Unu ga-asị ihe nke a m nọ na-achị nnọọ. Obi dị m nnọọ mma nke ukwuu taa maka na ihe anyị chọrọ ikwu taa bụ ihe gbasara anyị nwawo ụmụ nwanyị. Unu ahụgonu m nụnụ ọtọkwa mụnwa Oriakụ unu Ngozi Nwosu. Anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Ofu onye a na-asị unu abịaruola. Mana tupu mkpọrọ unu ndị mụ na ha ga-atụle ekwu a, unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ụbọchị nke taa, ụmụnne m na ụmụnna m Igbo ndị ọma na-ege ntị, ihe m chọrọ ka anyị tụlekwa anụ taa bụ okwu gbasara nwanyị. Kedu ihe merenụ anyị nwawu ndị Igbo jere sị na ụmụ nwoke wee ihe ka mkpa? Biko anyị chọrọ ka anyị tụlee ya. Ọ bụ nwanyị ka mkpa ka ọ bụ nwoke ka mkpa, ka ọ bụ ha na-abụ nwegasịrị ihe dị iche iche ebe ha si wee dị mkpa? Enwere ndị mụ na ha nọ ebe a, anyị ga-atụle ya bụ okwu. Onye nke izizi m ga-akpọ ọkwa nnukwute ọga m. Ahụrụ m ya ka m hụrụ ya, obi eme mgbam akụja, mana ka m kụjara ma nọjikwe n'ihi na awụ m agaba nwaanyị. Ọ wụ eziokwu. Onye m chọrọ ịkpọrọ unu taa onye unu ma ama, o teelarị mgbe o mewere ihe onyonyo. Ịma mgbe a tupu Living in Bondage ebido, mana Living in Bondage bụ ihe mụtara n'Hollywood taa. Ọwụ ya onye bidoro ya. Biko nụ, Igbo bụ Igbo, ụmụnne m, biko ana m akpọ Okechukwu Ogunjiọfọ. Biko kelere m ndị ụlọ. Nnọọ. Ndị be anyị, ndị Igbo ibe m, ekelele m unu. Nke onye chiri ya biri, nke onye chukwu ya zere. Ise. Onye nke Igbo anyị na-aga atụlekwa okwu a wee wụrụ nwada nwanyị ibe m Sọmma Ugomma elewu ukwu. Unu tinyezie nke ọzọ. Ahịa bụ Ijeọma Chukwu. Biko Ijeọma kelere m ndị ụlọ. Ndị Igbo na-abọla chi. Unu ga na-aga na-abata. Ise. Chukwu gọzie unu n'otu n'otu. Ndewono. Biko ajụjụ m chọrọ ịjụ unu bụ nwa nwanyị n'ala Igbo ọka mkpa karịa nwa nwoke, ka ọ bụ nwa nwoke ka mkpa karịa nwa nwanyị, ka ọ bụ ha abụọ nwere ebe ha si wee baa uru? Biko nwanne m nwoke Okechukwu Ogunjiọfọ, agị ka m chọrọ ibu ụzọ wee jụọ ajụjụ a. Well, ekenekwa m ajụjụ a, aga m akpacha anya otu m si aza ya wa ajụjụ maka na asị ndị Igbo si na ọkụkọ tụhie olu enwe. Kpachara ya maka akwụkwọ nwaanyị. Nwoke mụtara
nwoke mụta nwaanyị ji nwaanyị n'ezinụlọ ajụrụ ụdị ajụjụ a ga-akpacha anya otu o si aza ya. Ọ na-adị m ka aga m akwụrụ n'ụzọ akwụkwọ nsọ si ele okwu anya, maka na Chineke kere ụwa kere nwoke kee nwaanyị ma ihe o ji kee ha na ọ bụrụ na nwoke ka mkpa ọ gaghara ekecha Adam mechaa nyekwa ya Eve, mana ebe o kechara Adam si na ọ kwesịghị ka nwoke nọrọ naanị ya, na ya ga-enye ya onye enyemaka bụ nwaanyị bịa kenye ya Eve. O gosi na o nwere mkpa Eve ahụ ga-egboro Adam, nwekwa ihe ya bụ Adam ga-egboro Eve, o ji wee kee ha na. So ọ na-adị m ka nwa awụ nwa ọwụ nwoke ọwụ nwaanyị. Achọghị m ije lebe anya n'ụdị otu omenala a na usoro ndị Igbo na obodo ndị ọzọ si wee dị, mana achọrọ m ịhụ ya ka Chineke si wee hụ ya. Nwoke dị mkpa, nwaanyị dịkwa mkpa. Otu ọ bụ na o si dị nwa bụ nwa. Nne m, o nwere ihe ị ga-ekwu gbasara okwu a? Ndewo nwaanyị ọma. Dịka onye nke mbụ kwuru, nwa bụ nwa. Ebele ebe o si pụta ya hiri. Nwa bụkwanụ nwa bụ na amụchara nwa ọba uru, ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị. Ewu ha na nwa amụrụ amụpụta gị, ịpụta n'ụwa mara ihe ị bịara ụwa ime, bara nne gị na nna gị uru. Ọ ya bụ nwa, nwa bụ nwa. Unu na-abụ ekwekọrịtana na nwa bụ nwa, mana ekweghị m n'ihi na abịa n'ala Igbo anyị, Igbo mụrụ anyị ncha nọ ebe a, ha na-adị asị na nwa nwaanyị awụghị nwa site n'omume a na-emesa ụmụ nwaanyị. Ị ga-ahụ nwoke juru eju bara n'ụlọ ya, ọ mụtara sọ ụmụ nwaanyị, ọ ka na-enye nwunye nsogbu na ọ ka amụtabeghị ya nwa. Biko nna, tinye ọnụ n'okwu a. Ịma ekeneka m Chineke na mgbe m bido azịza, esiri m ụzọ Chineke si ahụ ihe wee bido ịhụ azịza m. Ihe ikwuru wee eziokwu. Ama m na mba anyị wa Afrịka, onye ga-amụta nwoke a na-ele anya dịka onye ahụ etozughị oke. Ya kpatara o ji mgbe ụfọdụ ịhụkwa onye mụchara na mmụọ nwaanyị bụ ịtọ ịnọ, a na-enye ya nsogbu si ya jee ogo na ọ ga-alụ nwaanyị ọzọ lụọ wee mụta. Mana o nwere ihe ma agbakwunye n'okwu anyị chọrọ ikwu kịta. O nwekwara onye a ga-enyeme nsogbu ahụ ọ lụọ nwaanyị ọzọ, onye enụwa na-amụta nwaanyị na-amụta nwoke site na nwaanyị nke ọzọ ọ lụrụ, ebido mụtawa nwoke maka na ọ lụọla nwaanyị nke ịbụ. Mana onye ahụ asị ọmụtabụ nwaanyị na nwaanyị nke izi ọ lụrụ, ọ lụzie nwaanyị abụ nke ọzọ wee bido mụtawa nwoke. Ma m ka anyị ga-esi le ya anya, mana ọkwa otu nwoke ahụ ya. Ọ na-adị m ka Chineke kere ụwa mere ka o si wee mee ka anyị ghọta na nwa bụ nwa. Ndị Igbo n'eziokwu, even ọgwụgwọ na ijele anya ndị wụkwa ndị Hausa, ndị a na-akpọ Muslims ma ọ bụ ndị Arabs, ha hụkwara nwoke n'anya karịcha. O kpatara o ji ahụ onye mmụọ nwa ebe ahụ, mmụọ nsọ nwoke a na-eto ya mgbe ọ mụrụ nwaanyị dịka ọnwa mmụọ nwa. Otu ahụ ka ọ dị. A na-adịkwana m ka otu ahụ ka akwụkwọ nsọ si wele ya anya n'izi. Ọwụ na akwụkwọ nsọ si na nwaanyị aba uru, kama na ihe ahụ pụtara wụ na n'isi ndụ ji ụlọ wụ nwoke, nwaanyị wee onye enyemaka dịka akwụkwọ nsọ si wee kwu. Ọ na-abụ ebe ndị Igbo na-asị na oke ọkụkọ anọ n'ime okpuru, nnekwu eyi ofuru. Kpatara Igbo ji wee kwerịta na nwoke dị mkpa, dị si ike, maka na ezinụlọ ọbụla nwoke anọghị n'ime ya, ihe anaghị aga ọfụma ebe ahụ. Aga m ahapụgodi otu ahụ ndị a. Nne kwuo okwu. Ndewo nọ. Ekweghị. Dịka anyị si kwuo na mbido, anyị si na nwa bụ nwa, eziokwu, ma nwoke ma nwaanyị. Mana o nwere ụdịrị mba dịka
abịa na mba n'ala Igbo otu esi emegbu nwaanyị na-amụtahụ nwoke ọ naghị adịcha mma maka na nwaanyị nwere uru ọbara ka anyị si na akwụkwọ nsọ ahụ a na-ekwu okwu ya bido ọnwụ na-enweghị nwaanyị a ga-enwedo nwa agada ha apụta na-ekwu ọ bụrụ na nwaanyị anọghị nwa agada ha apụta ma ọfọ nke ọ bụ nwoke ma nwaanyị nwaanyị bụ ihe a na-akpọ ihe mere o ji dị mkpa na enwere ihe ndị oyibo na-akpọ recreation imela so ihe m na-ekwu bụ omenala Igbo na mgbe ochie na ugbu anyị nọ Chukwu na-emeela ihe dị iche a na-apụtagasị maka na mgbe ochie nwaanyị ọbụla mụrụ sọ nwaanyị ọ dịka a ga-asị na omego arụ ụfọdụ mụcha asọ mụrụ gịnị ọ mụọla nwaanyị ya bụ na ọ mụọla kembụ ọ mụrụ gịnị ọ mụọla nwaanyị nke abụọ nke atọ di ya agaghị abịa dị n'ụlọ ọgwụ bịa lee ya ajụọ di ya nna nwunye gị ọ mụọla nwa ọ mụọla ihe ọ na-amụ gịnị bụ ihe ahụ ọ na-amụ ọ mmadụ ka ọ mụ ana m asị na ihe na-echenji ihe agbanwogo maka na ma ị mụrụ nwaanyị ma ọmụmụ nwoke ọ bụrụ na ịmụtahụ nwa kedụzi ihe ị ga-ekwu gbam ihe m na-ekwu bụ na omenala Igbo kwesịrị ilebara anya na ihe gbasara ihe nwaanyị a na ihe nwoke a amụtara nwaanyị amụtara nwoke nwaanyị ga-amụ ụmụ nwaanyị 3 na 4 di ya agaghị enwezi ndidi ọ gbapụ na nwaanyị amụtaghị nwoke o jekoro nwaanyị ọzọ onye nke ikotere ọ Jizọs ka ọ ga-amụ ikorozie ka ihe ọ ga-amụtara gị ịmụkwanarị ụmụ nwoke ahụ ị na-achọ ha niile awụrụ aga m efu kezie ịgbarazie n'aka nwoke ahụ esi na ọ bụ onye ga-anọchite anya gị nwoke ahụ esi na ọ ga-abụ onye bụ onye isi ụlọ ewerezie nwaanyị merezie onye isi ụlọ maka nwoke ndị Igbo si eme ya mana mgbe anyị ga n'ihu anyị kwuo nwaanyị na-amụta nwoke onwe ka ndị Igbo si eme ya mgbe gboo a ga-ekwu maka ya ma ka m tinye ọnụ na-ekwu ihe m ji achọ itinye ọnụ na ọ na-adị m ka anyị ọ na-adọ mpara okwu a ihe anyị na-adọ na mpara awụ ndọrọndọrọ weda ma nwoke ọkamkpa ma nwaanyị ọkamkpa ihe anyị ekwekọrịta na nwa bụ nwa maka nwa bara uru wuru nwoke wuru nwaanyị ọ ya wụ nwa kama ihe dị iche anyị ji wee na-ekwu okwu ewe na a na-alụ nwaanyị alụ anaghị alụ nwoke alụ nwoke na-ebibe nna ya bitinye ngwuru nna ya ya na nwoke na-amụta nwoke ezinụlọ ya agbaradịla aka ma ọ na alụrụ nwa ahụ nụnụ wụ nwaanyị ọ mụrụ maka onye ọzọ ga-abịakwa lụọ ya kpọrọ ya pụọ ngwuru ya agbara aka nwa ahụ ịmụrụ nwaanyị ejezie n'azụ mụbara anọda ngwuru nna m aza aha gị ma nke onwe gị nwoke mụrụ nwaanyị ahụ aha nke nye ekposala fuo mana ọ bụ na ihe ịmụtara nwoke ahụ ịmụrụ ebichie na ngwuru gị na-aza aha gị na-amụkwara gị ụmụaka ga-aza aha gị aha nke nye wee wụrụ aha a ga-asị nnukwu n'afọ ndụdụ gandụ na aha gị ga na-adị ndụ na-agba onye mana ọ bụ na a lụrụ nwaanyị ahụ alụ ọpụọ aha gị echiene ya ka anyị ji wee sị na nwoke dị mkpa nwaanyị dị mkpa ha na-egbo mkpa nke ha mana ihe o ji adị ka nwoke ha ka mkpa na onye na-achọ ịmụ nwa wụ ka o nwee onye ga-enwe ike nọchiere ya ezinụlọ ya mgbe a chọọ ya ahụghị ya ahụ ihe anyị na-ekwu anyị anaghị ekwu ma nwoke ọ bara uru ma ọ na ha bara uru ma nwaanyị ọ bụrụ ma ọ bara uru biko nne m chere nne m o nwere ihe m chọrọ ka anyị sagodi okwu a chere gede na anụ m abịa Igbo mgbe ndị ọma na-ege ntị biko ụnụ ahụla n'otu o si wee na-anụ ọkụ
ka ọ dị ọkụ ka ọ dịkwa m nwa ọkụ mana taa wụ taa ụnụ aṅụ na ngwọ na nkwụ na-abịa oke mba oke mba Igbo bụ oke mba I would love to introduce. oke mba Igbo bụ oke mba I would love to introduce. ehe udo jiri unu biko nne m o nwere ihe ị na-ekwu tupu nsị ka o anyị bịa nwere ajụjụ m chọrọ ịjụ maazị Ọkwa oke okorobịa nwoke ọma Ehe. anyị na ya nọ o mena ka ịghọta na ọ bụ onye ụkọchukwu mana o nwere ihe m chọrọ ịjụ gị ewekwela igwe nwoke ọma site na otu i siri fụ ihe gbasara okwu nke Chineke na otu anyị si aga na-akọwata ihe Chukwu dere n'akwụkwọ nsọ ajụjụ m chọrọ ịjụ gị bụ ọ bụrụ na ị lụrụ nwanyị ọ mụọra gị ụmụ nwanyị 5 ọ mụtahụli nwoke otu onye ọwụla chọkwara nwanyị ọbụla chọkwara ịmụ nwoke nwoke chọrọ ịmụ nwoke Ọ eziokwu kedu ihe nwere ike ime na ihe gbasara ọnọdụ ahụ ịnọ ya bụ ị ga-asịzi na ọ mụtaghara gị nwa ị ga-asị na ịmụtaghara ka ị ga-eje koro nwaanyị ọzọ gee m ntị ka o nwere ihe inwe ike imenwu geenụ m ntị ka anyị okwu anyị na-ekwu ugbu a apụtala ụzọ na-abụ otu ndị ụka si eme ihe na ndị omenala si eme ọwụ na anyị na-ele okwu anya dịka otu ndị ụka si eme otu Chukwu si chọọ ya bụ na nwoke lụọ nwaanyị maka mgbe o kere ha akwụkwọ nsọ si na o kere ha na ebo nwoke na nwaanyị na mbụ oke ha ihe ịtọ ya nwoke lụọ nwaanyị ihe ha mụtara ha ewere ha mụrụ nwoke ha mụrụ nwaanyị ha ewere kelee Chineke otu aka Chukwu si chọọ ya mana omenala Igbo na Afrịka niile in fact all over the world ha na-eme onye mụrụ nwoke maka na anyị na-achọ ka ndị dị ndụdụ ga ndụ that is mgbe ọbụla akpọrọ aha gị asị o nwere nọ na ngwuru ahụ ka enwe onye na-aza ka na-aza aha ezinụlọ ka ọ ghara ikpochapụ because ezinụlọ ụfọdụ ekpochapụla maka na onweghị nwoke n'ebe ahụ ọ ya ka o ji dị ka ọ ga-asị na o nwere ihe dị iche na nwoke na nwaanyị ọ bụrụ na mmadụ lụọ nwaanyị mụọ nwoke mụọ nwaanyị ekpere na nwunye ekpere ịhụnanya dị n'etiti ha butere ya mana ọ na nwoke lụọ nwaanyị buru n'obi na ya ga-amụ nwoke mụọ nwaanyị maka Chukwu kere anyị kere ka mụọ nwoke mụọ nwaanyị ya ka o ji kee nwoke kee nwaanyị ọ bụrụ na amụọ ha na-abụ n'ezinụlọ o nwere ihe na-agazighị ọfụma n'ime ha so onye ga-abịa ba na-eme ekwu ya ọ dịka gasị na o nwere nke ka ibe ya mkpa mana onye lụrụ nwoke onye lụrụ nwaanyị mụta nwoke mụta nwaanyị ga-ekele Chineke na ya mere ihe otu a Chukwu kere ya si wee ke ka ya mee mana ọ bụrụ na ị lụziri nwaanyị mụta sọ nwaanyị ma ọ mụta sọ nwoke ọ bụ ihe ọma mere gị bikọs ị kwesịrị ịmụta ndị ga-alụbatara gị mmadụ ka ngwuru gị na-abawanye lụtakwa ndị a ga-alụpụ alụpụ ka ngwuru gị wee nwekwa ike nwee mpalaka mana ozi na ị bịaraziri ọwụrụ sọsọ nwoke nọbe gị ma ọsọsọ nwaanyị nọbe gị ịmụ ọsọ nwoke nke onye ka ị ga-alụ ịmụ ọsọsọ nwaanyị onye ga-aza aha echi nna m ihe mekwere na eji na-ekwu ihe gbasara nwoke na ọmụmụ nwaanyị mgbe ọwụla a na-alụ ọgụ gbasara ya ọ wụ eziokwu bụ maka na ọtụtụ ụmụ nwaanyị lụrụ di mụrụ sọ nwaanyị ahụhụ ha na-ata na nke di ha ahụ ọ bụkwanụ na anyị na-ekwu ekwenyere m chere ka m kwucha nna m ekwenyere m n'ihe ị na-ekwu gbasara na nwoke dị mkpa karịchaa nwaanyị maka ịnọchi ezinụlọ site na omenala ụfọdụ nya omenala ndị Igbo ya bụ na o nwere omenala nwaanyị anaghị eme mana ihe m na-achọ ịkọwata n'okwu a and ọ na-eme m mwute wụ na nwaanyị lụọ di ihe nwoke nyere nwaanyị ka ọ ga-amụ ya gazie eziokwu ịgbanye m ihe ọbụla ịgbanye m n'ahụ
ma esepụrụ ụkwụ mụọra gị awụ ụmụ Chineke na-eke nwa. So ụmụ nwoke ụfọdụ na-abụ amụọra ha nwaanyị, amụọ nke mbụ ọ bụrụ nwaanyị ya agba nkịtị, amụọ nke abụọ ọ bụrụ nwaanyị ya edowe ihu ka nshi agbara katapọt. O ruzie nke atọ arapụ ya. Nwaanyị nwa na hụrụ n'anya adịzie ka o nwere ihe dị iche o mere gị na-abụ ka m gwụcha nna m. Adịzie ka o nwere ihe dị iche isikwa na ịbụ pastọ because a ma emefọ gị nwa ọ bụrụ na igwu nke na-eme na mmefọ dị asaa enwe nke a na-akpọ mefọ. Amazi na onye ga-emebe bụ ya. So ihe a na-ekwu bụ na abịazie mụ nke atọ ahụ ya eme ihu ashi agbara katapọt. A na-agba ya sha nwaanyị amụrụ ya sha ọmụrụ ha ahụ ji amụ. A ga-ebutere nwaanyị nri n'ụlọ ọgwụ, ọ gaghị akwụ ụgwọ ụlọ ọgwụ, ya sị chefuo nọọ ihe nwoke nyere nwaanyị ka nwaanyị na-amụ. O mere onye mmanwụ. Apụtazie nwaanyị ele onwe ihe ọmụgwọ, apụtazie akpọzie nwoke kpọzie nwaanyị, nwaanyị kpọ di ya na-aza dịka a ga-asị onwe ihe ọjọọ emerie. So ihe m na-ekwu bụ anyị ga-elebara okwu anya. Okay, ka m leba ya anya. Lebara okwu anya aga m achọ ka ekwucha ihe a ụmụ nwoke ndị a na-ezuzu na ihe ha ga-etinye nwaanyị ka ihe ọ were tinye nwaanyị n'afọ ọ mụcha ya ha emezie nwaanyị ka arụsị apịrị apịa. Ọ bụ naanị nke ahụ Chọrọzie ọ bụzie na laịsensị akwụkwọ asambodo ha ga-ejipụba n'iro ka ha tara iwe ma ha ga-amụta nwoke ahụ. Achọrọ m ikwucha okwu a isizie ka ebe isi nna ọ sị gị ị na-ajụkwana m ebe isi nwoke nna achọrọ mụtala ya. Ọ bụzie enyere gị nnọọ amụtazie nwaanyị sisi gị zizugharịwa i werezie nke ahụ ịbata ihe nwaanyị kwuzie nke ọbụla ekwuru gị si enwekwara nwoke enwekwara ihe ọzọ mụ na gị na-akọ ihe enwezi ihe ọzọ m ji ga-eme. Awụrụ na nwoke ibe m ka m ọ bụrụ nwoke ibe nke nwere ihe mụ na gị na-akpa ka m jee chọwanụ nke bụ nwoke ahụ. Nna m ọ bụrụ na anyị na-ese okwu ihe olu m ji gbalie elu bụ mgbe m na-ekwu okwu a echetara m mmadụ abụọ atọ ndị ọyị m nwaanyị ka m godoro ụmụ nwaanyị atọ ka egwu si chenjie na marriage maka gịnị amụtaghị nwoke. Ọ na-adịzi ka ọ bụ nwoke, ọ na-adịzi ka nwaanyị na-ekwu tinye m nwaanyị n'afọ. Ndewonu. Biko ikwuola okwu ọtụtụ oge mgbe ị na-ekwu okwu a ikwupụtara ọtụtụ ihe. Chineke ga-enyere m aka ka nchetacha ha. Aga m aza gị nke ị chefuru gwa m ma echetara gị. Nke izi mmebu ụzọ zaa anyị wụ ihe sayensị gwara anyị nọọ ihe nwoke nyere nwaanyị ka ọ na-amụ. Ọ ihe a gwara anyị. Onweghị onye n'ime anyị bara ime afọ ọhụ were mara na nke nwoke ma nwaanyị. X and Y chromosome enwe mgbe ha ji wụrụ girl and boy. Onye ihe a gwara anyị ka ọ na-abụta o nwere ihe nchọrọ ikwu o nwere ike dọọgụ ebe a ma ọ dọọgụ na ezinụlọ dị aṅaa ma ọkwa na-emepe ụfọdụ ndị chọrọ inwe nghọta anya ka ha were mara na ịmụ nwoke na ịmụ nwaanyị si n'otu ịhụnanya dịrị nwoke na nwunye si wee dịrị. Nna m kwuo ya maka na ihe a bụ ya kpọtụwa ka m ji si ihe anyị ji were ihe a na-akpọ ya itiwa aka igbe nsogbu. Tiwa ya maka na ka ndị mmadụ wee ghọta ihe ka ndị ga-amụta wee mụta. Ya ga-arụ matematiks ahụ ugbu gee ntị. Ọ kwesịrị na ị nwere mmadụ ịtọ na ịnọ wuo ndị ọyịghị mụrụ nwoke mụrụ nwaanyị ịtọ ịnọ bifo katakata ebido dịwa n'ezinụlọ ha. Otu a ka m mesi jụ ọha na eze ndị nọ n'ụlọ na-ele anyị anya ugbu. Achọrọ m ka ha nwa nọ n'ụlọ na ngị nwa n'ebe a gwa anyị ezinụlọ ahụ ịhụrụ amụrụ nwaanyị n'ezi asụsụ. Biko achọrọ m ka ịza ajụjụ otu ọ ga-esi wee jụwa nwoke ọma ka onye dị in control of that household. Onye wu iruo na that household
decision ya the final or the man called the woman. Because I of ma. Nwoke. Lebachi anya as these 3 families. N'omenala Igbo. Oh, ihe njuru this particular 3 families. Ana m abịa. Nwoke na omenala Igbo bụ onye isi ka ọ bụ onye isi ụlọ. Mana akwa na mgbe m na-ekwu okwu asị m na marriage ga na-atọ ụtọ. Nwaanyị ọwụ na a na-azọkwa o nwere ihe a na-azọ. Azọba ha. Ịzaba ajụ kam jụọ ya ndị obodo anyị ka ha ga-ntị. N'anya ka m kọwaa ezinụlọ ọbụla ị hụrụ eji sọ nwoke ma ọ wee eji sọ nwoke. Ịba na ezinụlọ ahụ ị ga-ahụ na nwoke wu dibịa ụlọ ahụ ọtọriti ya ma ọwụ ikikere ya okwu otu ahụ o si kwu ya ka o si adị ma nwaanyị ya ma ụmụ ya ma ndị ezinụlọ ya na-ehube isi mee otu ahụ o si kwu ya otu ahụ ka ọ na-esi adị. Ezinụlọ ọbụla ị hụrụ amụrụ sọsọ nwaanyị achọrọ m ka unu nwa n'ebe a were uche unu tụgharịa ya ị ga-ahụ na nwaanyị ahụ nwaanyị bi nwunye onye nwe ụlọ ahụ ebe ọ nọ ka okwu na-awụ ojesi ọgwụ. Nna m ntị ka nkwucha m na ọ fọrọ otu ngwanụ kwuo nụ. Ezinụlọ ịhụkwaranụ amụrụ nwoke mụọ nwaanyị nwoke na-adara nwunye ya nwaanyị na-adara nwunye ya dịka ịhụnanya si wee dị. Isi na ihe nna-asị wasị chekie ezinụlọ ngwuru dị ebe ibi kịta ị ga-aghọta ihe m ji si na ekwenye nne m biko chere Igbo ndị ọma biko chere Igbo ndị ọma na-ege ntị biko nụ okwu esiele ihe sabo ihe jụrụ ajụ na ihe agwa ndị sa ihe jụrụ ajụ chere ị na-ekwu ya bifo jụrụ ajụ nsogbu adịla chere nne m esi na akwụkwọ nsọ gosi na otu a ka o si wee dị. Amụrụ naanị eleji ebe m gwa akwụkwọ ezinụlọ amụrụ naanị nwaanyị. The woman is in power. Ọ na-asị na Igbo ndị ọma na-ege ntị biko na anụ na ngwa na nkwụ na ana m abịa n'o mba Okemba, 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 I would love to Okemba, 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 I would love to introduce anyị alọtala nụ nwanne m iji okwu achọrọ m ịjụkwa ya ajụjụ ọzọ nke Jụọ. o ji wụrụkwa nwoke onye isi n'ezinụlọ ka o jiri nwoke wụrụkwa onye ụkọchukwu. Ajụbuole nga ajụjụ a nwaanyị a lụrụ gị na ya bi n'ụlọ ọ bụrụ na ọ mụrụ gị ụmụ nwaanyị ị ga-achọ ịkọwata m na gụwa bụ nwoke ga-awụzi ewuzi nwoke bụ ịhapụzie nwaanyị o werezi ọnọdụ nwoke bikọsọ ihe na-achịkọwata ebe a anyị hapụ omenala mewe omenelu. anyway mụha bụ lọlọ Ijeọma Chukwu nne anyị mụrụ anyị ụmụ nwaanyị 5 ọ mụrụ nke mbụ nke abụọ nke atọ nke anọ nke 5 wụrụ nwaanyị enweghị mgbe m jere hụ nna m ịhapụ iwu nwoke ọwụ n'ụlọ maka ọ mụrụ ụmụ nwaanyị mewezie ka nwaanyị ma onwe mgbe m jiri hụ nna m ịhapụ ihe o kwesịrị ime ka nwoke ọ bụ ọ ihe o kwesịrị ime asị onye isi ụlọ mewezie ihe ọzọ daa mba. Ihe m hụrụ mgbe m nọ na-eto mgbe mma m ha na-amụtabeghị nwoke mma m na papa m na-amụtabeghị nwoke bụ na mama m nọ na-ekpe ekpere nwaanyị ọbụla ị hụrụ na-amụtabeghị nwa ma nwoke ha nwana bụzi onye kama ha ga-ebute ọgba aghara n'ezinụlọ ọ ndị ahụ ka ị ga-ahụ wu ndị ịhụzie ihe dịka na-emegbu ha emegbu mgbe ọbụla ha nọ n'ụlọ ekpere ha wụrụ ndị ekele Maria ha jupụtasịa na gracia. Ị ga-ahụkwanụ na mgbe ọbụla ha mụtara nwoke ahụ nwaanyị agbanwee ihe niile gbasara nwaanyị ahụ agbanwee ọ ga na-ata ahụ wụcha ya apụta nwa ya apụta maka o mezuole ihe aha ndị Igbo na-asị ma ịmụtahụ nwoke ama nna gị ma ama nna ichie ekweteghị m na nwoke ọbụla na-amụtahụ nwoke
mụrụ sọsọ nwaanyị na nwaanyị ọ lụtara ghọzie agaba narazie ya ọnọdụ o ji bụrụ nwoke. ngwa chere ka m jụọ gị. Jụọ m. nwoke na-amụta nwaanyị jere lụọ nwaanyị ọzọ ya na nke ahụ ebido mụtawa nwoke, gịnị bụ ya? Ndewo. Nwoke ọbụla the same man ọ mụtara onye nwaanyị ma mụtara nwoke ma mụtara nwaanyị kwesịrị iwu nwoke ọ bụ n'ụlọ. Na ajụjụ ị jụrụ m, nwoke ọbụla lụrụ nwaanyị mụọ nwaanyị na-amụtaghị nwoke tupu ọ gaa lụta nwaanyị ọzọ, ana m ahụ na a na-agbakọta izu. Nwaanyị ọbụla bụkwala ezigbo nwaanyị ọ wụkwanụ na ọ mụtaghị nwoke ma ọ mụtaghị nwaanyị ma ọ na-alụtara nwaanyị ma alụtaghị na awụkwanụ na ọ na-awụ owuzi overnight nwaanyị ọjọọ. Mba, ị na nwunye ya nwoke agaghị agbapụ koro nwaanyị kobata. O nwere onye nọ ebe ahụ before. ọ zara ihe m jụrụ ya maka ọ zabeghị ihe m jụrụ ya. I'm coming, ana m abịa. Ihe nnachi ikwewu a na-enwe nkwekọta mgbe ọbụla nwaanyị ahụ lere anya ọmụtaghị nwoke, nwaanyị ahụ aghọtakwanụ na nwoke dị mkpa n'ezinụlọ andị nna ya na di ya nwere ịhụnanya biri ka di na nwunye. Di ya si ya, nwaanyị m ịhụla n'otu ihe siri dịrị, ana m aga ịlụta nwaanyị ọzọ ka ụwa ghara ịchị anya ọchị, ka ezinụlọ m ghara ịgba asị, ka ezinụlọ m ghara imechi. Nwaanyị ahụ ekwere. Echekwaghị m na o nwere ihe ọjọọ. Anaghị enwe ọgbaghara. Anaghị enwe ọgbaghara. Lekwa anya isi Afrịka mgbe i bidoro na nwoke dị mkpa n'Afrịka. Ndị Awụsa anyị na ha na-eme na-akpe Muslim from day one. Ka m tinye nkwuo ya otu ahụ, ị ga-ebu n'obi na ọnwụ naanị gị ka a na-abịa ịlụta n'isi mbido maka na ha na-alụ ndị ma anọ na mana ị na-ahụ ka ha na-adọkasị onwe ha. ihe njụrụ na-asa ihe ọzọ. Ihe soro na nwoke nọ n'ụlọ na nwaanyị ọ lụtabụrụ na mbụ. Biko, ihe m jụrụ gị wụ nwoke amụta nwaanyị nwoke na nwaanyị nke izizi ọ lụrụ, ha abụọ wee tụkwa ero ka alụta ọzọ ka ihere ghara ime ha dịka isi wee kwu. Alụzie nke ọzọ ha na-abụ tụkara aka lụta, ọ na-amụ nwoke. Gịnị kpatara ọkwa nwoke ahụ na-enye onye nke ọzọ nwaanyị ọ na-amụ bido tinye m onye nke nwoke the same man? Gịnị bụ ya? Onye m jụrụ gị ịsa m ihe ajụjụ a nneze ajụjụ a maka m uwe onye isi oche mama maazị ya wa ajụjụ. Ọchị m na-akpa ọchị ka m bịara ịkpa gị. Ị na-achịkọtanụ na nwoke ahụ bụ onye arụ ala na mbụ. Ọ dị na mbụ mara dat na ọ ga-alụ nwaanyị ọzọ. Kedu ihe kwụsị na ofu nwoke ahụ na-etinye ihe m na-ajụ gị? Ọ na-amụ nwaanyị Igbo bụ Igbo ọ na-ahụbeghị ya ka ọ na-eme ka m na-ajụ. Ọ na-eme mana ụdịrị ihe a bụ na a ga-enyonye anya si nyobe ya anya jiri ngogbo anya nyoo ya ọfụma ka a dịkwa ọwụ ya o nwere ama m ụmụ nwoke lụrụ nwaanyị ha mụta. Nke ahụ ziri iri gị na ele otu o si gbasa gị ọ kwesị na ihe nwoke ị na-ajụ m nwoke lụtara nwaanyị nke mbụ ọ mụọrịa nwaanyị ọ ghọrọ aka ghọrọ nke abụọ ọ mụzie nwoke na-ele ihe meziri ya ka nna gị kọwahara m mụ na ihe izi mburu ụzọ gwa gị na ịza ala ya. Ihe izi mburu ụzọ jụọ gị wụ sị na ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị dị n'ezinụlọ si n'aka ụdị ịhụnanya dị n'etiti di na nwunye. Ha hụrịta onwe ha n'anya on the same level. Na-ehubere onwe ha isi ka nwaanyị ehubere nwoke isi otu o kwesịrị ihube. Ọmụnwazie nwaanyị nwoke cheke ezinụlọ cheke ebe niile a na-amụ ebe niile a mụrụ nwaanyị ụmụ nwaanyị niile ahụ ịhụrụ mụrụ nwaanyị ka m kọọrọ gị nwere ụdị isi ike n'ebe a na-agwa gị eziokwu. Ịghọta m na-agwa gị ya ka m ji sị gị na onye a mụrụ nwaanyị alụọ nwaanyị ọzọ nke ahụ na-amụ nwoke. Gịnị bụ ya? Ụnụ kọwahara m ya aghọta m ya. Igbo ndị ọma na-ege ntị ihe m na-akọwala gị aga m asali gị ha maka na ihe ị na-akọ
ka m jikwa saa okwu a sị gị nwaanyị ọwụla ị hụrụ na-amụtabeghị nwoke na-eme chachacha ihe ọwụla ọ ga-eme na marriage ahụ ma ọ na alụmdi na nwunye ahụ ka o mete nwoke ahụ. mana nwanne m nwoke mere ka anyị ghọta nọ isi ike ihe mkpọrọ isi ike ahụ o nwere ike wụ the wrong word. Ihe mkpọrọ isi ike ahụ ọwụ na nwaanyị bi n'ụlọ enweghị ike ịhụ di ya n'anya wee hụbe isi dị ka o kwesịrị ihube otu o kwesịrị. biko ọ wụ ha na okwusi ọgwụ na mgbe eru n'ime ụlọ ahụ ya ga-ekwu ihe a ga-eri, ya ga-ekwu ebe nwoke ga-eje, ya ga-ekwu ihe a ga-eme, ya nọ ọtọriti ya ma ọwụ ikikere nke n'ezinụlọ ya ka onye ọbụla na-asọ. Mgbe ọmụma nwaanyị ya kpọkwara nwoke ahụ ndị ahụ na-anọ ha nwa na-anọ ya na ha na-ekwute ndị ahụ ndị na-anọ nwoke ka m gwazie gị ajụrụ mana o nwere ihe nna m na-achọ ịkọwara Igbo ndị ọma na-ege ntị dịka otu m si wee na-aghọta biko mekwenụ ka m ghọta maka na ihe m ghọtara ugbu a bụ na nwaanyị ọbụla na-erube isi mara obi die ka m tinye otu a rubere di gbam na nwaanyị ọbụla na-erube isi mara obi die n'ọsọ nwoke ka ọ ya na-amụta. Nke ahụ kọwata na ụmụ nwaanyị Igbo ndị ọma na-ege ntị unu bụ ndị niile na-amụ nwaanyị bụ na unu ya ama ha n'obi dị unu anaghị erube isi. Ịnụbe ya maka na ịghọtabe ya ya ka m na-agwa gị today na asị m ka ntiwa aka ebe nsogbu ka ịghọta ya ọfụma. Ịhụnanya dị n'etiti ya ka akwụkwọ nsọ ji sị wives submit to your husbands love your wife. Submission begets love. Now ezinụlọ ọbụla ị hụrụ nwoke na nwunye nọ na katakata nwaanyị ga-amụgide nwaanyị kwụsị jee dee ya n'akwụkwọ mana nwaanyị ya na-ehubere isi ha ebiri n'udo hụ onwe ha n'anya ohubere dị dịka akwụkwọ nsọ si wee kwu dịka omenala si wee chọọ iru obe ya nze na okoro na anọ ya ọ ga-amụkwa nwaanyị otu ahụ ka ọ dị. O nwere ihe agwara m unu na mmụọ n'ebe a nne m mụrụ anyị ụmụ nwaanyị 5 mana gịnị ka nne m mere mgbe ọ nọ na-amụ ụmụ nwaanyị ahụ eru 5? Nne m were ihe gbasara Chineke ekpere ka o jiri amakwanụ m ụdịrị ịhụnanya nọ n'etiti nne na nna m. Ama m ka nne m si asọpụrụ nna m, ama m ka o siri mee nna m, ama m ka ha si mekọta aka zụọ anyị n'akwụkwọ. Nna m mewuri emewu mgbe ọ na-amụ nwaanyị o megbughị ka o megbu ya mana ị na-ekwu ebe a na a na-emewu ndị maka ọ na-ehubere dị isi ọ bụ na ọ mụrụ ya nwaanyị nwoke m na-ejisi n'ike na-eji o mewuri emewu ụbọdụ ị na-ekwu ebe ahụ na onye ọbụla mụrụ nwaanyị a na-emewu ha na a na-emewu ha emewu. Agwara m gị sị ụfọdụ nwoke onye m kwuru asị m ụfọdụ ụmụ nwoke na-eme nwaanyị mụwa nwaanyị ya bụ na emetụrụ ndị aka ya agbanwee. Biko nụ Igbo ndị ọma na-ege ntị unu anụlanụ ka o si aga biko cherenụ unu aṅụ na ngwọ na nkwụ na mbịa. Okemba I would like to introduce. Okemba I would like to introduce. Hey, olololo Igbo ndị ọma na-ege ntị biko nụ ọ bụrụ na unu na-abata ihe anyị na-ekwu maka ya bụ ọmụmụ nwa nwaanyị ọka mkpa na nwa nwoke ka ọ bụ na ọha na-abụ ka mkpa soronụ m nne ọ bụla ebidoro si ya jụọ m ajụọ nwebe mgbe esi m jụọ ya mgbe ọ bụla ebidoro ọ ya ka ị na-asị jụọ m mba nụnụ mana partiality na ebe a mbanụ ekekwe ọwụ unu na-agbapụ aga alụ nke ichefuzi na ụfọdụ n'ime unu na-alụrụ anyị nwaanyị ka anyị wee mụọ nwoke ahụ chefu na ụfọdụ n'ime unu nwaanyị na-alụrụ ma ọ dị onye nwaanyị mkpa iferu ọjọọ mkpụ na-eje lụta ewere mụọ ntịrị nwoke ahụ nọ na-amụ
by the same man who couldn't give you a male child. Man. Eletazi ọzọ ọmụ. Mana Ịma na o nwere ihe na ịhụbeghị- nsa na ihe nsonye n'ime. O nwere ihe m chọrọ ịjụ gị. O wee hụbe nwoke lụrụ nwaanyị nke mbụ, lụọ nke abụọ, nwaanyị ka ọ. Ahụla m. Lụọ nke atọ, nwaanyị. Ahụbeghị m nke atọ, ahụla m abụọ. Gị na-emezie? Ka m gwa gị ihe ọ. Gwa m nọ. E nwere ihe a na-akpọ weakness n'ụwa. Ka m kọrọ gị ihe ọ. Nke anyị Ndị Igbo na-asị na nwoke ga-eme otu o si were nwoke, ihe ahụ o ji were nwoke. Nwaanyị nọ n'ụlọ ya ekere ihe ejiri si ofe. That means the moment nwoke bi ụlọ na-awụ nwoke in the real sense of it, the woman anara ya power, anara ya authority. So ịsọkwa nye lụọra 20 wives, ọ ga na-amụkwa nwaanyị. This is about child ịmụ nwa away spiritual transactions. It deals with authority, with your agreement with your wife, and then the transaction with God. Unu na-aba nọ on the same page wee na-eje that transactions. Okay. Ọla ebe onye nke ka power. Chukwu gọzie gị. Ya bụ Onye nke na-amụtakwanụ nwa. Nwoke ọbụla na-amụta nwa. Ọwụ ihe anyị nọ taa. Mbọsị anyị nọrọ that one. Transaction nke awụ gịnị? Anyị nọrọ that one. Ọwụ ihe anyị Our kọ bịa ebe spiritual a. transaction. Mgbe anyị na-achọ ịpụ from ihe ediri anyị. Anyị nọrọ that one. Akọrọ gị ihe ọ. Nna m. O doo anya. ngwa Mana ọwụ ihe anyị nọ taa. Ihe nna asị ọha na eze ndị na-ele anyị kịta ahụ. Nwoke na nwaanyị dị mkpa n'ezinụlọ. Mana nwoke ọbụla nwaanyị ya na-amụtagharị ya nwoke, ọ na-amụsọ nwaanyị. Ewere nwaanyị ahụ ka ga-asị o nwere ihe o chefuru, ma ọwụ ka ga-asị o si n'aka ya na ọmụtahụ nwoke, ma ọwụ ka ga-asị na o meghị ihe nwaanyị ibe ya mere mụta nwoke. Nwoke ọbụla mụtara nwaanyị ma nwaanyị ọbụla mụta ihe nwoke nyere ya ka nwaanyị mụrụ. Aga m na-ekwu ya ruo echi. O nwee ihe dịka spiritual transaction na ihe gbasara ọmụmụ a. Mana aghọtakwara m na oyibo emeni ya na nwoke na nwaanyị nwere ike ịchọpụta otu ha ga-esi nọrọ mee ihe ha ga-eji mụta nwoke ma ọ mụta nwaanyị. Ahụla m ndị na-amụ nwaanyị ha eje mitie dọkịta sị ha mee ya ota ha mụtakwa nwoke. O nweghị ihe gbasara spiritual transaction here na this ihe a na-ekwu taa na ịmụtara nwaanyị has nothing to do with spiritual transaction but has everything to do with Authority. kedu ka otu unu si nọrọ mụọ ya, kedu mgbe ejiri laba mụọ, kedu otu isi dowe ụkwụ mụọ ya. Ma ikwurụzie laba otu a na-ajọ ọnụ gị ma mmanụ mụrụ ise nwaanyị before ya mụọ nwoke. Ọwa ma bụ otu esi edina. Ekwu asị gị Ọwa ma bụ otu esi edina. marakwa lekwa nga m ha marakwa mgbe mma m mụrụ m mgbe ahụ mgbe gboo ana m asị na kịta emego na achọpụtala na ụfọdụ ndị na omenala Igbo ụfọdụ na-asị ọ zọrọla ụkwụ nne ya dịka ọ bụrụ na m batara na lụọ di mụọ nwaanyị ha sị na o nweela okwu nne ya anaghị amụ nwaanyị n'ụlọ ha. O nweela okwu nne ya anaghị, o nweghị ihe gbasara na nwaanyị anaghị eriwere nwoke isi na ọma nwaanyị wee ajọ nwaanyị ma ọ na nwaanyị anaghị chọrọ ịnọ n'ọkwa nwoke ji. Mana unu kwekọrịta. Mmadụ a na-ebi okpe ya nke nwa nwee okpe a ịma mgbe ị na-ekwu kwute your own family nke nwa nọ ebe a na ọ na enwere onye ọzọ na in your environment n'ebe a na ọ gara akpọ result anyị amara ka ọ dị mmadụ ịtọ ndị ọzọ kpọrọ aha family ọzọ nwoke ka m mụkwara eje cheke gịnị ejele ya anya na gịnị mere ịhụ na erukwara na di ya ahụ ihe m kọrọ ya na-eme ị nwee hụ a hero, somebody you can trust and believe in and respect and submit. Ị na-amụ ije lụọ nwoke ịga ike spiritually and physically okwuo esi mba na ọ ga-adị otu ikwu ka ọ ga-esi dị. I'm telling you, onwe ihe ọbụla dị n'ihe a jee cheke na family dị around you ha ncha ihe a na-eme ị ga-ahụ result ya. Mana chere ihe agba n'aka ejighị enyenye. Mana chere onwe ihe ọzọ m na-atụnye n'ukwu. ma nwa nwaanyị ma nwa nwoke Adịcha ha mkpa. otu unu si kwuo na ha dị mkpa. Dị mkpa. Unu ekwetọrịkana na
nwa nwaanyị ugbu a unu ama na ụfọdụ ụmụ nwaanyị ka ụmụ nwoke mkpa. Ụfọdụ ụmụ nwaanyị na-achụzi ụmụ nwoke n'ọsọ n'ime ihe. Unu ekwere ka ọ bụ na unu ekweghị? Lee anya na ime ihe na-akpọ aha achievement. Eziokwu, o nwere ụfọdụ ụmụ nwaanyị ka nwoke n'ụdị ihe akụ na ihe nwenwe ma akọ na uche ha ma ihe etibeghị ya ọrụgo n'ụlọ akwụkwọ wụrụbedị na ihe dịka ndọrọndọrọ ọchịchị ihe ọbụla ma indọstrị ọrụ aka. O nwere ụmụ nwoke, o nwere ụmụ nwaanyị ọwụ o mere adịghị ọtụtụ. Anyị anaghị ekwu, anyị anaghị ele anya n'okwu a dịka nwaanyị ọ dị mkpa ma nwaanyị adịghị mkpa. Si nwaanyị dị, Chukwu kere nwaanyị iche. O kere nwoke aja ọ kpụtara n'ala, aja nkịtị were kpọọ nwoke, mana o letara ya sị na aja adịghị mma iji akpụ nwaanyị. O were bịa were anụ ahụ nwoke, ngụgụ ya wụ mkpịrị akụkụ ya, were bịa kpụọ nwaanyị, gosiri na in the real sense nwaanyị ka m gbara m ikwu ya ka ọ were iwu na ekwurele m ọnụ. Chukwu hụrụ nwaanyị dịka onye ya na ya dị raw material o ji mkpụ nwaanyị dị iche na nke o ji nwoke, which is higher. So in the real sense nwaanyị dị higher. Mana that does not take the authority of the man, who not only was the first but is the onye ji ụlọ Chineke ji n'aka ya were na-aza aha. Onye nwaanyị aha sị ụmụ zaba aha. God is patriarchal or is not matriarchal. So by that essence, God himself has instituted that authority. Na nwoke wee isi. Ị nwere ike kam na ọgụgụ isi kam n'ihe gbasara ndụ ngela Chineke. Ya ka nwaanyị ya ka ụfọdụ ka nwoke ekpere. Ya ka akwụkwọ nsọ ji si na ekpere ụmụ nwaanyị Chineke anaghị ahapụ ịza ya. Ka m na-ekwu ya, ihe a kpataziri o ji wụ na nwoke nwaanyị bata n'ụlọ gị ghọta this authority ọrụ ụlọ nwoke na-esighị ike in authority and spiritually and physically. Also nwe ya ihe akụ nwe ihe enwe dị up and doing. Nwaanyị anara ya authority spiritually. Ọ mụọrọ ya nwaanyị authority. Ana-ekwu ya ekwu, ana m agwa ihe ọzọ. Nwoke dị ndụ a na-anarịzi authority. Cheke n'okwu nne si n'ezinụlọ pụta. Igbo bụ Igbo si n'ezinụlọ pụta. Onye ọbụla ghọta ihe m na-ekwu. Icheke n'ezinụlọ gị ma ngwuru isi pụta, ị ga-aghọta ihe m na-ekwu. Nke a na-eji ọkụ enyo ya, ọ dịgbeghị in the public domain, ndị mmadụ amabeghị ya. Mana ihe awụ research pụtara ọhụrụ ndị onye ọbụla kwesịrị na ama ya. Ya ka ọ ga-awụ onye mara ya nwee ike were zụọ ụmụ ya ma ndị nwaanyị ma ndị nwoke. Ị mara where to exert authority and where to lower it for the man. You enjoy happiness. Ịhụnụ mgbe ụfọdụ ụmụ nwaanyị ndị hụ na amụ nwaanyị nọkọtazi mgbe akaba nka ike gwụba ha, when they are now desirous na ha ga-amụrụ nwoke a. Ịhụ ha ebido mma nwoke a. What has happened from the same man? What has happened? That mgbe ha bịara ọhụrụ nwoke ahụ mere ha door and loved them and was doing everything to their whims and caprices, and they had the authority. Mgbe ha bịazi hụ na anya the man atọ nọ na red na-achọzi ka o tie ebe ọzọ chọrọ ngwara ya, they now lower their guard. Mgbe anya na-atọ nọ red. Ọ na-atọ ọnụ kwa. So anya tọ nọ red ọmụtazie nwoke. Ọtọ nọ the woman ewe submit zie. Ụmụ nwaanyị ewe ụmụ nwoke were set ya. Even in your own case, that's what happened. But you may not know. You will only think it's that spiritual prayer that happened. Yes, that desire to pray to God. Ekwenyeghị m. Ngọ anụrụ m ihe jụrụ wụ ekwetala na nwoke na nwaanyị ka mkpa. Maka na ihe m ji wee na-ajụ ihe m ji wee na nwaanyị dị mkpa, nwoke dị mkpa. Mana nwaanyị dị ihe m ji wee na-ajụ na-ekwu okwu a na nwaanyị ka mkpa bụ abịa n'ala Igbo anyị ụmụ nwoke wụ ihe wu onye isi anaghị anapụ ha ụmụ nwoke ka mkpa. Mana chere ka m bịa mana ekwe maka ihe anapụ ụmụ nwaanyị n'ime ọtụtụ ihe dịka ịzụ ha n'akwụkwọ. Ihe ikwuwe nke ahụ na mụ na ha nọ na same page. Dịka ịzụ ha n'akwụkwọ, dịka ha nwee iru ebe ha kwesịrị iru. Ọ dị mma asị maka nọọ nwaanyị mba nọọ nwoke ka a ga-ebu ụzọ. Ụdị ihe a ọ dị mma?
na Ngozi enwezie nkewa. ọ gị iwe onye isi anyị ka m kọrọ gị ofu ihe nghọtara achọọ m ịdị ana m ele ihe anya dịka mmadụ Igbo si na ihe niile lacha n'ụwa ka o si so onye adala ihe o minere ọwụ na amụrụ m ụmụ na-ata ụka eji m ụmụaka ịnọ ofu sọsọ nwaanyị ịtọwụ nwoke ma Adam ahụ na ọ gaala emere ka ugboro ole lọta o nwebeghị nke nwoke gara not because na ha kwesịrị ịga ma ha agaghị mana Adam by merit has won a lot of scholarships and certificates ọ na-apụ n'abata agaghị m onwe ike jiri anya ọkụ nke anyị nọ ihe ugbu in a few weeks she's going to UK on another course ihe m ji na-ekwu ya ụra onweghị onye chọrọ ịkpagbu nwaanyị iche mana nwaanyị mee ihe ha o kwesịrị iji gosi na ya nwaanyị wepụta intelijensị ya wepụta ọgụgụ isi ya mee ihe ka o kwesịrị isi mee adịghị m chọrọ na o nwere nwoke ga-akpacha anya lụọ mụọ nwa si ya ka o jee nọrọ ebe ni mgbe mbụ o nwere ike mee o mana kịta otu ụgwọ dị onwe onye ga-achọ ka nwa ya laa azụ eziokwu na ọ ga-emechakwa onye ọzọ alụọ ya mana alụkwa ya ọ gaghị aza aha gị mana ọ nwaanyị ka ọ ekwesịrị m aghọtara m na otu ahụ ka ọ dị ọ ihe kpatara mgbe mbụ ndị mmadụ anaghị achọ ka nwa ha gaa skuul maka mana emechaa onye ọzọ alụọ ya ka m zụmagoro m ndị ndị nwoke agaba ọ ihe mana oche nje ihe ha agbanweela ugbu nwaanyị meta ọfụma ọ ga-aga nwaanyị emetakwana ọfụma ọ na-echebe dị mbọ ị ga-ama mana majority of ụmụ nwaanyị anyị achọghị ihe na-adọkasị anyị achọrọ ọwụ amụpụta ha rubeda level ekwesịrị ịlụ ha na-eche nwoke ga-abịa kpọrọ ha bụrụ ihe gbasara nsogbu ha Igbo ndị ọma na-ege ntị unu anụnalị anụ ewo ọsụsọ ha na-agbazi m ana unu aṅụ na ngwọ nkwụ na-abịa Okemba, Okemba, Igbo Okemba, I would love to introduce Okemba, Okemba, Igbo Okemba, I would love to introduce Igbo ndị ọma na-ege ntị unu a na-esokwa anyị kama na ihe mere bụ na ihe ọbụla nwere mbido na-enwe njedebe biko ọga m oke o nwere ndụmọdụ inwe inye Igbo ndị ọma na-ege ntị tupu na-akpọ Oriakụ Ijeọma. Igbo bụ Igbo biko ihe m chọrọ ikwu dị nwa obere nwoke ọbụla ma nwaanyị ọbụla ghọta ọnọdụ Chineke nyere ya n'ezinụlọ akwụkwọ nsọ si anyị ụmụ nwaanyị hubere anyị isi anyị ọkwa ndị nwoke hụ n'anya ihe o ji buru ụzọ tinye ihube isi bifo tinye ịhụnanya bụ maka ofu na-adọta ibe ya ụmụ nwaanyị hubere ndị unu isi ka unu nwee ike nwee ezigbo ihe a na-akpọ relationship maka unu nwee ya adị m sure na a ga na-ekwu ihe gbasara nwoke ọhụrụ ibe ya nwoke ọhụrụ nwaanyị n'anya ma ọ mụrụ nwoke ka ọ mụrụ nwaanyị ụmụ nwoke na onwe ha hụ nwunye ha n'anya nke ọ ga-abụgodo ọnwụ na ọ mụrụ nwaanyị ilecha anya the Bible is law of coverage multitude of sins o ilecha anya esi ya mụ na gị ka ọ for better for worse ka anyị hapụ isi nkwụ na ụtọ nkwụ nwa ihe nkwụ gbatara adị m sure na ihe ka ọ ga-awa ime ezinụlọ anyị na ngwuru anyị ehiri emụrụ nwoke emụrụ nwaanyị nke m jika ndị na-amụkwa na-amụ gịnị ka ha ga-ekwuzi ije nwada nwere ihe ị nwere ịgwa ndị ụlọ Igbo ndị ọma ekelekwa m unu ọzọ asị m ya dịrị unu mma na ojije na ọlụlọ nwa wụkwanụ nwa ndị Igbo si nwa wụ nwa ebe ụlọ si bịa ya hiri ọ wụkwanụ ma emụrụ nwoke ma emụrụ nwaanyị nwoke dị mkpa nwaanyị dị mkpa mana ọwụ kere aka iji jide nwa emụrụ apụtasị na nwa bụ onye ohi nwa dị mma ihe a na-ebokwa ụmụ nwaanyị nwaanyị mụọ nwaanyị asị na nwaanyị nwa dị mma asị na nwoke nwa ajọgbu onwe asị na nwaanyị onye ọbụla tikọta aka kwalite ezinụlọ anyị lebara anya n'ihe gbasara ọzụzụ ụmụ maka na onye ọbụla zụtara ụmụ ya
zụtakwara metekwara country as a whole mma maka ha wawono ihe a na-akpọ the future of the generation, the future leaders. So onye ọbụla leba anya na ihe gbasara ezinụlọ. Anyị ga-amụta nwoke, a ga-amụta nwaanyị. Ndewo. Ndị be anyị unu anụla ni anụ na ihe ha na-akọwatakwa na ọbụ ma ọ bụghị ma nwa onye ga-enye m, ma ọ bụ nwa nwoke ma ọ bụ nwa nwaanyị. Biko ndị Igbo ọma na-ege ntị, nwa bụ nwa ka emesịa. Okemba, Okemba, Okemba. I would love to introduce Ikamata na mwafi bo bago